There we know you're welcome to Igbo Language Simplified, where we learn how to communicate in Igbo using diverse ways. Okay, so my name is Shama Kazubinge, and today we're talking about parts of the body in Igbo. Aha, akuku ahụ mmadu. Aha, akuku ahụ mmadu. So taking a look at the picture here, you would see this. These are parts of the body. Okay, so come and learn with me. So for this class, we'll be learning parts of the body and how to make simple sentences with them. Are you ready? Are you ready? Aha akuku ahụ mmadu. Let's go. Okay, so we want to talk about our face. Face is ihu. Ihu marama. Face. Ihu. Touch your face. Touch your face. Ihu. Ihu. Ihu marama. My face is beautiful. Ihu marama. Okay? Then the next is isi. Le isim. Le isim. Look at my head. Le isim. You ready for the next one? This is le isim. Okay? Anya. Ejim anyam ahoza. Ejim anyam ahoza. I see with my eyes. Ejim anyam ahoza. Ejim anyam ahoza. Can you do that with me? Ejim anyam ahoza. Ejim anyam ahoza. The next one is the nose. Nose. Imi. Ejim imim ekume. Ejim imim ekume. Ejim imim ekume. I breathe with my nose. Enwerem ntị abụọ. Enwerem ntị abụọ. I have 2 ears. Enwerem ntị abụọ. Can you do that with me? Enwerem ntị abụọ. That's I have 2 ears. Okay. Teeth. Ezem dị ọcha. Ezem dị ọcha. My teeth is clean. Ezem dị ọcha. Okay, the next one is a mouth. Eji m ọnụ m eri nri. Touch your mouth. Eji m ọnụ m eri nri. I eat with my mouth. Oh, nom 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 nom. Eji m ọnụ m eri nri. And this is the tongue. Ire. Let me see your ire. Show me. Gosi miregi. So when I say gosi miregi, you say le irem. Le irem. Le irem. Show me your tongue. Ire. Ire. Your tongue is ire. Le irem. Le irem. Le irem. This is your stomach, where all the food goes inside. Apple. Say it with me. Apple. Apple. Gosim afoge. Show me your stomach. Gosim afoge. Can you see this man's stomach? He's showing you his stomach and he's happy. Gosim afoge. Show me your stomach. Okay. This is our hair. Our hair. Ntutuisi. Ntutuisi is hair. Hair. Ntutuisi. Ntutuisi dị oji. Ntutuisi dị oji. My hair is dark. Ntutuisi dị oji. Okay, so this pretty woman combing her hair. Okay, ntutuisi dị oji. Ntutuisi dị oji. Ntutuisi dị oji. My hair is dark in color. Okay, now my chest. Obi.
Le obim. Le obim. Kiss your hand like that. Le obim. Le obim. Le obim. The next is olu, your neck. From behind to from your neck. Olu, olu, le, olum. So touch your neck all around like this. Le, olum, le, olum. Look at my neck. Le, olum. Look at my neck. Le, olum. Good. The next one is aka. Show me your hands. Aka is hand. Aka, aka. Enwerem aka abuo. Enwerem aka abuo. I have two hands. Enwerem aka abuo. Enwerem aka abuo. I have two hands. Can you see this man's hands? Good job. Enwerem aka abuo. Enwerem aka abuo. Good. Did you do your good? I have two hands. Let's go. Finger mkpịsịaka. Say mkpịsịaka. Twinkle your hands like this for me. Good job. Mkpịsịaka. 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 Le mkpịsịaka. Look at my fingers. Le mkpịsịaka. Le mkpịsịaka. Look at my fingers. Le mkpịsịaka. Okay? Now your fingernails. Can you see the nails? Can you see my nails? Fingernails is mbaka. Mbaka. Mbaka m mara mma. My fingernails are beautiful. Mbaka m mara mma. Touch your fingernails. Let me see them. Mbaka m mara mma. Your fingernails are beautiful. My fingernails are beautiful. Your fingernails are beautiful. Mbaka m mara mma. Mbaka gị mara mma. Now say mbaka m mara mma. Mbaka m mara mma. Good. Belly button. Some of us call it belly button, some call it navel. It's called otubu in Igbo. Otubu. Otubu. Letubu. Can see the boy raising his top to show his belly button. Le otubu. Le otubu. Look at my navel or look at my belly button. Le otubu. And the next one is the knee. Show me your knee. Good. Touch your knee. Touch your knee. Touch your knee. Very good. Metụ ikpere gị aka. Metụ ikpere gị aka means touch your knee. Bend down and touch your knee. Bend down and touch your knee. See his knee here. Metụ ikpere gị aka. Have you touched your knee? Have you? Have you? Because I'm touching mine. I'm bending and I'm touching mine. Have you touched yours? Good job. Metụ ikpere gị aka. Touch your knees. Good. Ooh, throat. Mom, my throat is paining me. Throat in Igbo is akpịrị. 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 Gosi m akpịrị gị. Show me your throat. Gosi m akpịrị gị. Show me your throat. Gosi m akpịrị gị. Show me your throat. Akpịrị. Akpịrị. Touch your throat. Akpịrị. Good job. Your legs. Ụkwụ. Legs. Eji m ụkwụ m aga ije. Eji m ụkwụ m aga ije. I walk with my legs. I walk around with my legs. Walk around the house. Let's see you. Eji m ụkwụ m aga ije. Eji m ụkwụ m aga ije. Walk around the house. Eji m ụkwụ m aga ije. Eji m ụkwụ m aga ije. Eji m ụkwụ m aga ije. Did you do that? Very good. So you walk around with your legs. Good job. Toes. Show me your toes. Aha! Can you see this man's toes?
They're up to 10. And then he says, I have 10 toes. Toes in Igbo is mkpịsị. Does it sound familiar? Remember, fingers. When we learned fingers, it was mkpịsị aka. Now this is toes. Mkpịsị. Mkpịsị, similar, right? Good. Now toes is mkpịsị. Toes. Mkpịsị. Toes. Mkpịsị. Toes. Mkpịsị. Let's make a sentence. You ready? Enwere m mkpịsị ụkwụ iri. Enwere m mkpịsị ụkwụ iri. I have 10 toes. Enwere m mkpịsị ụkwụ iri. I have 10 toes. Touch your toes. Enwere m mkpịsị ụkwụ iri. Good job. And the next one is toenails. You know your toes. You have toenails on your toes. That's what we're touching right here. Toenails is mbo. Toenails is mbo. Toenails is mbo. Toenails is mbo. Toenails mbo. Le mbo. Okay, remember when your fingernails and toenails go, mommy down comes to use nail cutter to cut them for you, right? So touch your toenails. Toenails is mbo. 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 Le mbo. Le mbo. Okay. Now this is what azo back. Your back. Your back. Azo back. Le azo. Le azo. Look at my back. Le azo. Look at my back. Good. So we're going to go through them one more time and see whether you still remember. Okay, we're going to be a little bit fast this time. You ready? Let's go. Face ihu, ihu marama. Face ihu, ihu marama. Head isi, le isim. Head isi, le isim. Anya. Eji m anya ahụ ụzọ. Anya. Eji m anya ahụ ụzọ. Anya. Eji m anya ahụ ụzọ. Nose imi. Eji m imi m eku ume. Rose imi. Eji m imi m eku ume. Nose imi. Eji m imi m eku ume. Ear ntị. Enwere m ntị abụọ. Ear ntị. Enwere m ntị abụọ. Ear ntị. Enwere m ntị abụọ. Teeth eze. Eze m dị ọcha. Teeth eze. Eze m dị ọcha. Mouth ọnụ. Eji m ọnụ m eri nri. Mouth ọnụ. Eji m ọnụ m eri nri. Mouth ọnụ. Eji m ọnụ m eri nri. Tongue ire. Lee ire m. Tongue ire. Lee ire m. Stomach afọ. Gosi m afọ gị. Stomach afọ. Gosi m afọ gị. Stomach afọ. Gosi m afọ gị. Hair ntutu isi. Ntutu isi m dị ojii. Hair ntutu isi. Ntutu isi m dị ojii. Hair ntutu isi. Ntutu isi m dị ojii. Chest obi. Lee obi m. Chest obi. Lee obi m. Neck olu. Lee olu. Neck olu. Lee olu. Hand aka. Enwere m aka abụọ. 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 Finger mkpịsị aka. Lee mkpịsị aka m. Finger mkpịsị aka. Lee mkpịsị aka m. Fingernails mbaka. Fingernails mbaka. Fingernails mbaka. Mbaka m mara mma. Fingernails mbaka m. Mbaka m mara mma. Fingernails mbaka m. Mbaka m
mara mma. Belly button, otubu. Belly button.